Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nụrụ ọ na-enwekwarechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala nụ m eyi otu nwanne anyị nwaanyị so m judela ọnụ ma gbotokwara ya ọnụ ka ọ wụọ ihe ịrịba ama wụrụ ihe nṅomi nyere ụfọdụ ụmụ nwoke na ụfọdụ ụmụ nwaanyị. Ya gaa n'ihu sị m na ụdị Chineke shiri kee ya na ụdịdị Chineke shiri kee ya na-enye nsogbu. Ya wụghị onye na-enye nsogbu and ya nwere egwu Chineke na ya na-atụ egwu Chineke na ya na-eme mmadụ ihe ọjọọ na-ebelivuru na anya Chineke na-ele mgbe niile. Ndị ya nwere obi mgbaghara ọzọ dị ka ibe ya wee wụrụ na ị na ya ihe ya ga-enye ihe ahụ ihe ọ pụtara ihe ahụ ya eji hụ ya na ihe ewu some qualities ya nwere mere ya dị too soft na ụmụnne nọkwa gwa ya na ya dị too soft na nne na nna nọkwa gwa ya dịka otu obi shi ya shi nwe obi mmadụ na-eshi ote ha enwe obi mmadụ ugbu ene na enwewere ụmụnne famili obi mmadụ na ọwụhụ na-ama ka ọ ga-ejiri ụdịka obi uponino gawa na akụkwa ihe emefu ya ozode ya ụkwụ fiile na ọ ga-aragbute na sọrị ihe na-aga mana nwa onye ga-echenji otechi eshiri kee ya ya were ụdịka ọdịdị ya nọ baiga na relationship mgbe ya dị 30 years ka ya matara somebody ya like ya the young man like ya ụkwụ gwere n'ala. Ọ nakwa agwakwa ya na ya hụrụ ya n'anya na nwaanyị mba na mmara na I love you ọwụ ọnụ ka eji ekwu ya mgbe ụfọdụ a ga-eji ya n'action mana ọwụ ihe obi na-eche. Ya na nwata nwoke ebido ime enyi ọ ya ka ha megidere enyi n'ime enyi nwebefu one day wepụtara ọnụ gwa ya na ya ga-alụ ya o wepụtaba ọnụ one day si ya na adị ama mana ọwụ na tomorrow Chukwu kwado ha lụọ lekwe ekele lekweke okwutebedo onwebechi o discuss ihe yiri future ya hụ onwe n'ime na ihe ọ naanị ọ na-ekwuwo na ya ga-eme ka ọzọ ya ga-agbapụ udele ya ga-eli ya na ndụ ya ga-eme ka ihe niile nwe akụkọ wụ ihe ọ ga-eme na ihe ọ chọrọ ime achieve na ya ga-agba Mercedes nọ na ya dị before 3 years now na ya ga-arụ towards it na ya ga-agba Mercedes na ya enweghị ya dream car ya na kehu na dream house ya na enwebeghị ihe dịka dream woman ya kwutere ya gakwa na-abịa jụwakwana ya ụmụ ajụjụ ndị ahụ ya enweghị time ahụ ya belivuru na onye mara ihe dị ya mma ya mee na ya mege biznes na-enweta ego na ya nwe aka na-atụtụta ego na ya dị industrious na ya dị hard working na-apa akịrị n'onwe ego ya nwaanyị mba nnọọ na ụdị na ya alụ ọnụ di ya ebupụta n'ego were sọpọtụ ọ dị ha emenwe ma ọ na-aka isi dị ike na-apa akịrị wee ego ya o ruo otu ụbọchị dịka o si agwabu ya oturu o si agwabu ya mbụ na dream car ya dream house ya na ya ga-eme ka ọzọ ya agwa ya tọwagharị ya by then ha nọ na 2 years na relationship na-aga ya tọwagharị ya dịka mgbe mmadụ abụọ na-ekwu onye ka chọrọ ikwu ihe ọ chọrọ ime achieve onye ka ekwukwere ihe ya nwa chọrọ ime achieve okwu oke ya nwa kwukwenu ke ya sị that na dream ka ya wụkwanụ na ọwụ na ya nọ n'ruo 35 years ya alụghị di na ya ga-alụkwa di again na otu ọ sọrọ nwoke ahụ dịrị ya enweghị ike ikwe ya di ọ lewe ya anya lee ya sị na-ele ihe ọkụ ya gwa ya si ekwuchana na enweghị nwoke ga-eji emere ya gaa ya na ya waka na-akpata ihe ya na-eri na ihe ya wụ na ọwa agụ na-adọgbuwa na ọ na-eri na enwe nwoke ga-emere ya gaa na ọ na-enweghị onye lụrụ ya 35 years ya ga-alụzikwe di again ihe ya ga-eme ọ ga-emere nwa adopt ọ ya ga-eyuzo ya ga-achọ nwa okorobịa ga-atụ ya ime ya ga-amụọ nwa mana ya gaghị alụzi di ihe gbasara ịlụ di ya write ya off ọ gwawe si na ya sandwakwala desperate ya si desperate how ọ gwawe si na eji indirect way na-agwaga ya bịa mee ihe ichie before ya na-eru 35 years ya gwawe si ihe n'ugbo ya gụrụ nga n'ugbo na ọ sandụrụ ka ihe ọ kọrọ nga ugbo na ọmakwa ihe desperate na enwe na-eshi wepụtara ọnụ si ya bịa lụọ ya na nwebechi ya wepụtara ọnụ si ya bịa lụọ bịa hụ ndị nwe na ya wụ na ya na-edistọb ya ọwụ ya mmadụ edi desperate na ọ nọ nga ugbo na-ekwuga ihe ndị ọ ga-eme achieve before ya na-erule eji ha ote lekwa ihe ya ga-eme achieve lekwa dream car ya dream house ya ya ekwukwana ihe ya chọrọ otu ya chọrọ ndụ ya ọ bịa na-fọkọs na ka na-eme ka o twist eri ya ka ya na ihe nọ nga ugbo akọga mgbe ya gwara ya no just na-edream gị big na nwa ihe dị otu onye ọbụla nwa ihe ọ chọrọ na ote ya na ka awụhụ problem ya enwe mgbe ya ji ka jawo ya na-ahụta moto like ihe nwere ike zụọ moto ta etinye nwe accident ka ọ kacha ga paaki ya na ihe ahụ awụghị achievement na ihe nwere ihe
bụ n'obi ya feel na ọwa achievement n'otu ugbo ya nọ na ya nwere ihe ndị e mere achieve makwana ihe ya chiri ime achieve in the next 5 years olekiri ya. So anyways, nsogbu anọ nwaanyị mba anọ ha na-eme baga 3 years na relationship ya na abụọ ha na-eme ọ nakwa ele emechaa 3 years ahụ kwa hụ straight 3 years ọkwa off and on ese taa anọ 3 months abịa dozikwe ese anọ ha 5 months abịa dozie ọhụụ ala nwa agbọghọ ọ likere ọ chọọ obere ihe esesi ya okwu pull oye away keep oye away ọ yewazie dawa na onye ya ihe ọ chọrọ ya na ya bụ ọkụsa ọ bịarịwa edoziekwe ya gba ya nkịtị ihe niile na-aga off and on because ya likere ya enwere ihe ga-ebi ya bịa marịwa the last thing ya ga-emekwa n'owo ime accept onye ya na-like ha ya nwa particularly ya likere ya ya gba nkịtị ọ ya ka ya kọrọ 34 ya gwawe ya ọnụ si ya na afọ n'ụgwụcha by December afọ n'ụgwụcha na ya prepare onwe na ihe ya na ya bụ na-eme na ọ ga-end na ọ hụkwala na ọ one of those things ọ ga-abịa rịọ ya ya ekwere gbaghara na ya gbaghara gị because ya likere ya ya wee na ya gbaghara gị because ya likere ya mana opportunity ya ihe ọbụla ya na ya bụ na-eme na ọ ga-end ndị December ya akụrụ 4 years ya na ya bụ mere ihe na ọ ga-akọghị end ya na the next year ya January ya na-aba ya la 35 years na ọ dịla ka ọ ga-adị ọjọọ esele ihe ya midiri ya gwa esi ya gwacha na ihe ahụ ọ na-ahụhụ in 3 whole years ọhụhụ ya till 4 years agwụ na ọ gakwa ha ahụ ya in 10 years na ọ ga-achọ onye ọzọ ọ ga-ekip ya na ya bụ agbawa off and on olewe si na ọ ya nwa ga-ekwu mgbe a ga-end ya ọ sị na whatever mgbe time ahụ rukwe mgbe December rugoturu ma ọ fọzikwe ya gba ya nkịtị nwa mba nnọ ruo October ya gwa esakwa na ha akwadone ọgwa esi ya gwawali okwu ndị ahụ na-agwa ya na ihe ndị ọ na-ekwu na-eme ya na sound desperate ya so oke nsogbu anọ nwa mba nnọ o weta aka November ọwụ na enwere another girl ọ chagbutere the girl mara mma a very pretty girl the girl mara mma shikwe n'obi ukwu ụmụnne ya zochagburu ya moto ọ gbaga according to information ya na-enweta piam ya divert ozugbo bido bịa gwawa ya na ya chọghị ime anything out of desperation na ya chọpụtala na ya dị desperate na ya chọpụtala na ọ chọrọ ịlịọ ya with ihe ọ na-akọ December kama ọ ga-abịa mege ya ihu na December ote ya mana ya laikiri ruo December ọ bịa si ya na ya end ya like ya dị mbụ end ya na ya mgbe na-anọ nọ November na enweghị ahụ obi ọ chọrọ ime ya go on nwa mba nnọ mza na onye kweghị ihe na ugbu a na somebody ya na-asọpọt ihu n'azụ na onye kweghị ihe na ugbu a na somebody ejiri obi niile hụ n'anya nwebechi emere taa na onye kweghị ihe na ugbu a onye egidere na with different women on different occasions ọrịọ ya ya gbaghara na onye ka na-akọ ihe ugbu a na-awụ somebody ya na ya abụọ na-akọrọla 4 years na relationship 4 years and ya sị nsogbu anọ ọ gawa the girl ebido na-ebugharị ya n'ihu moto ya na-ebugharị ya n'ihu moto nwa mba nnọ the girl na-ebugharị ya na the girl gbangam ya na ya abụọ bịakọ ihe ebe ọbụla ịhụrụ ka na ha abụọ na-abọcha mgbe ụfọdụ oshi n'ihu shop ya gbafee n'ihi na ya na-ere akwa ma les ma Hollandis ma George jewelries ma gold ya na-ere all these akwa elo dịka ọwụ Indian wrapper Indian materials si Brazilian materials ya na-ere akwa shop ya juru eju na ya mere ọfụma ego ya arịọgaghị ego emekwana oshi n'ihu shade ya gbafee vai emekwana ọpụta gbaa break mee ka ahụta ya mgbe ụfọdụ ya nyata dị moto the girl nọrọ na passenger seat ha na-abịa na-eme mgbe ụfọdụ ha paakị ya n'ihu shade ya dị the girl arịtuo batawa na shop ya bịa eji ya ma enwere ka ọzọ ya gwa ihe ọbụla ọzọ ọ jụrụ esi enwere ya si enweghị ya because ya ma na ọ chọrọ ịbata na shade bịa tọwashiwa bịa leruwe ya anya ke nwoke wu ex ya na ịga na moto the girl na ịga di ya gwa ha step down the girl onye ga-abịa na-ajụzi ya enwere ka ya gwa esi enwe ihe o nidiri ya nwere ebe a na ya ma ihe ọ bịara ya gara ije ụmụaka na ya bịala ebe ibia leruo ya anya na ọ chọrọ ịbịa jụọ esi na ya wụ ex enyi ya nwoke na enwe ihe ọ chọrọ ịjụ ya na ọ jụọ ya na ya ga-agwa ya na ya abụọ eseghị okwu na ihe ọwawo onye ọ dabara na ọ bịala ebe a bịa eju ya na njụ ahịa ajụgaghị ya na ole ihe ndị a na ebe a na ọhịa ahịa paketịrị ya chọrọ imewe bil na ọ bịala bịa eju ya ya nwere ke na enwe ihe o nidiri ya nwere na shop a
dị ga-elege si nsogbu anọ tọọ na ọpụwa baga moto nke nwoke zoom off ha abụọ. Nwaanyị mba nnọ mza na ya nọzi this girl agara bịa alone bịa meet o jighị moto ya bịa this time around, ya nọ just ekpute na shop ya bịa sị ya biko na ihe wele igwe na nwoke ma ibe ya na o kwesịkwara ịwụ na nwaanyị ma ibe ya, na ọ na-awụ mgbe niile this guy ya na ya na-eme ihe abịa na eme show like mgbe niile ha gbafere na ọ ya nwagwere na ex ya na ọ ya nwagwere na ọ ya left for 4 years, ya hụkwala na ya na ọ wụghị onye agụrụ na ụdịka biznes ọ na-eme na ụdịka biznes nke nwoke na-eme na ọ nweta ego kara nke nwoke, na ya chọrọ ịma ote 4 years ya na ya bụ ọchịdịrị n'ihi na ọwụ na ya chọrọ ịma ma ọ ya nwa move on ka nke nwoke move on ka ya mara because ụmụ ihe ya chọrọ ịma ihe ya na-aba n'ime before ya bagado no propose with marriage, na ya chọrọ ịma ma ya ga-anọ na relationship with him ka ya gaghị anọ with him. Ya gwawa sị nne ya sị na anaghị esi otu ahụ ele nwoke, na next time ogodo na this one work ọ bụ na another relationship na ọ gakwala gị ịjụ ex onye ahụ ụmụ ajụjụ ọjụga na ọ ga-abara ya uru na enweghị ụtọ ọ ga-eshi help ya, na ihe niile is all about individual, na ya bụ ayala 4 years ọ bịa end ya na ọ ya ka nwoke ji aka break it up with her, na ihe ọ na-ajụ ya na o nwere ike ga jụọ the person onye ahụ akọwa akụkọ ga-eme ya ụjọ abata ya n'ime na na-eshi otu ahụ elele mmadụ na relationship bụ ilele onye ahụ ma ọ masịrị gị character ọ dị mma ịlikiri ihe ọ na-eme ọ dabara unu alụọ, the fact na ọ dabara ya na ya abụọ apụta na ọ gaghị adabara ya na ya abụọ, na ọ ga-eji aka ya the guy na ọ masị ya na o nwere ụfọdụ ihe ọ ga-eme ọ na-eme ya na like ha mana o mere ya na onweghị ihe onwe ga-ahụta ya na ọ individual experience na enweghị ya naghị abịa ọ na ọ bịara ebe a ka ya kọwara ya na nke nwoke na-eme ka mekọz na ya wụhụ ụdịrị mmadụ ahụ. The lady ikpido ihu n'ala ike agwụ ya ọgba ya aka n'ugwu dị disappointed rụkọ chọrọ ịhụ ya ọnụ ọ dịrị ya possible na ọ ga-afọs ya gbaghe ya ọnụ ya kwuo ije ya na this young man, mana ọ dịrị ya possible ya asala ihe asara n'ihi na ya na ya wụghị ọgbọ ya etori ọfụma ọfụma ọ obere nwa. The girl apụghị eji ọ nwe obere young ọ dị much younger na ọ ebe 26 or 27. The girl apụwa ọ bịa hakwa again ya hụ hakwa ya again. Nwaanyị mba nnọ ruo aka December 2023 ya eme 35 years old. 35 ọ ntara ya mere ya ebido process of inwe nwa nke ya, kansụl ihe gbasara ịlụ di dịka ya kwuru na ihe ya chọrọ na ọ weta echi mkpebi dịrị ya kansụl ihe niile gbasara ịlụ di bido process otu ya ga-esi menwe nwa nke ya ga-azụ n'ihi na ya nwere empty land ya etiwele ya wetakọta tọtọkọ ya ga-eti ikwenụ ya rụga ka ya chọọ nwa ya ga-azụrụ wepụ obi na ihe gbasara ịlụ di na ihe dị ike nọ na-abịa with marriage, especially ụmụ late marriage ndị a. So ọ ya ka ebido the process ya ga ụlọ ọgwụ sị ka yuzuo donor were mụọrọ onwe ya nwa measure everything na dịchana ready. Doctor ya na doctor ekwukwenụ ex ya kpọọ ya na phone gwawa that na ya eche na by now na afọ ime ọdụla ya n'ọnụ bịa eche na by now afọ ime ọrịa eshiwala nakwawo November ka e brekiri up emene November mee December na ihe nọ January na ekwesịrị ịhụnwa symptom of afọ ime asa onye nwere big dream ya agba ya nkịtị gbanyụọ phone. Nwaanyị mba nnọ mza ya proceed with ihe ya na-eme Chukwu emere ya ebere ya uzuo donor mụọrọ onwe ya. Mgbe ya bidoziri ibu afọ ime ọkpọ ya na phone sị na ya gwaghị ya na enwere onye nọ standby onye ya na ya bụ menwere na ya blọkzie ya blọk ya tọpụrụ ya nwe mmadụ gwa okwu ya blọk ya ebido buwa afọ ime were another number na-esendịrị ya message. Ọ nọkwa na relationship with that girl o bịaga na shade ya that time bịa ji ajụjụ o were hekwa otu ụkwụ na-amak ya na-achọ ịma ebe ya gadarebe na ebe echi ọ ya ka ihe a niile na-aga on ebuo afọ ime ahụ buo ya mụọrọ onwe ya nwa mụọ ụmụ ejima 2 girls na mhụ ụmụka na nwaanyị mba nnọ na mhụ ụmụ ya na ya ndọ nwere na mụ na-ekwuche na ọ ga-esendịrị m pikcha ụmụ ejima ya na ụmụaka makatakwa mma ha na chi ha ụmụaka mara
ọṅụ ya ezuo oke mụọ nwa ya, ụmụ ya amaka, ejima abụọ, 2 girls, ma ọ nụghị kukuku na ya alụọla di. Ọ hụkwana hụ na enwere ihe dị any other thing dị extraordinary. Ọ kpọwa ya so na ya eminiri ihe ya kwuga na ya alụghị di ya mụọ nwa, bụ na ote ka esi chuzo ndụ ya, ya blọk hakwa line ka ahụ ji kpọọ ya ekwuga datin, ya saghị ya na ya blọk hakwa ya. Na ọ na ya blọk bụ nọmba ya blọk gbuoro almost 6 numbers, different numbers ka ọ bụla o ji kpọọ ya, ya nụghala na oli ọbịa ịkọ ya blọk. O kwezighị mgbe ya bịa nụchazie ọmụgwọ kpọrọzie ụmụ ya pụtawa shop ya. Ọbịa na shop ya one day na ya bịara iletere nwa ya, gwa ya sị na o pushwele na o si na shop ya pụọ, ma ọ bụghị ya na ya ga-egosi ya onye ahụ na ọ maghị onye ya wụ, na ihe ọ hụrụ na wụ side, a lot of side ya gosi na ya nwere obi mmadụ, nwee obi mgbaghara, mana ihe ya na ya na-eme na ọ gwụla, na o nweghị any right ịzọrọ na-abata ebe a, na ọ kpọrọla enyi ya nwaanyị bịa ebe a na-eji onwe ya, na-eme ya ka ya feel we bad, eme ya ka obi nwee ike gbawa ya, na obi agbawaghị ya, na o nwere dream ya enwe dream na ọ ya nwaji aka end relationship ya na ya bụ na o nweghị any right ịzọrọ bịawa na shade ya, na ọ bịara eletere nwa, na ọ bịara ile ọnọdụ ya na ugbu a, na ya bịara ele ka ebirele na ele onye tụrụ ime ụmụaka na dizanda, na ya ga-eji polisi eme ya arrest. Na ihe ya na-agwa ya na ka ọ kpachapụ anya shi na shade ya pụọ, na onye ga nsogbu. Ọ gwawa ya sị na ele ihe o miniri, kedu ihe o miniri, ole ihe o miniri, na ele ihe o miniri, na ọgịnị ka ọ na-akọ, na ọgịnị ka ọ na-akọ, ka ọ gaghị ekuruzie ofu ụmụ ejime nga enyi nwere ya, kwụọ ya aka, o were isi gbowa glass ya amakụ ya nọ n'ihu shade ya na-eji ebechi, o were isi kụwa the glass ehi yiwa ya akụkụ ihu ọbara ya, nọrọ nga kpọpadekwe somebody si biko ya mere police arrange, kpọtara ya ka ya na biko ga mere police ya ihe ọbụla ga-eri were bịa. Mgbe ọ nọziri polisi, o were ọbara ahụ shi aka shere obere akwa wụsara n'ala nga were na-ehicha gị ọbara, werezie were dabadegide ihu ya pụwa iji. Ọhịa ka ya gara ga-eme ka entry na police station, police ga-eme ya arrest, were police ga-eme ya arrest ka ọ bịa fix ere ya dọọ ya. Ọhịa ka police gara dị ya ebido tọwashi that na ya bịara na shade ya, okuko nri ya okuko nri ya, that na ihe na ọwụ ụmụ ya na ya wetawa ego n'ihi mgbe ọla ọwụ ex ya na ya breakiri up with her na November, na ya breakiri up with her na November. Ọ bịa na-akọ ihe a niile tụgidecha ya shi ya si mgbe ya gwara police ya, mgbe ya gwara DPO si ya na enyere ndụ ya nsogbu, na shop ya ahịa kpọsara ebe ha ahụ ahịa 1 naira, na shop ya na obu kamera, na ha ga-ahụ ka eweta ka ya emepe ya ka ha hụ ihe mere na otu o shiri mee. Mgbazi ka o jiri sị na ya dị sorry na ọwụ ihe mere na ya ebugharịa ha. DPO na-ele si ihe niile kọrọ nga gbasa ọwụ otu o shiri mee, ya sọ ọwụ otu o shiri mee, na actually no fault ya, na ya ga-efix ya dọọ ya, oti aka n'akwụkwọ, tikwa aka n'akwụkwọ na ya ga na miles away from her, sign undertaking, na otu o shiri bịa fix ere ya dọọ ya, onye ọbụla gawara onwe na nwanyị mba nọ. Ụmụ ya na-eto o ruo na this 2026, o send ya message with another number na that girl or work hụ na mma ya chọta the girl na this and that, na the girl na ọ dị arrogant, na oshi na big family every time ọ na-achọ ka ya eme ka ọzọ, the girl na ọ dị arrogant, na ọ ya ka Chineke dere ya na ya abụọ, na ihe ọzọ secret ọzọ ya chọrọ igwe ya wụ na mma mụrụ ya na ọ na-agwụ ọgwụ, na mma ya gwụrụ ọgwụ, n'ihi na mma ya like ihe na mma ya gwụrụ ọgwụ ya na ya abụọ ji separate, na mma na ọ na-agwọ na ihe mma na-agwọ n'ọgwụ, na mma ji ọgwụ megharịa ya anya, na ya gbaghara ya, na ya ga-alụ ya, na o kwere ha ala ya ugbu na ya ga-abịado n'ụlọ ya ga-abịa kete, na nne ihe oge nidiri imewu ka ya gaa omee consent ya, ka ya gaa na ndị nwe list kpụrụ ụmụnna ya bịa lụọ ya, na ya ga-alụ igosi ya na ya bịachina back genuinely, na ọ bụ eziokwu na ọ ya breakiri up their relationship, na ọ ha mee ya law ka ya fix ihe back, na ụmụaka ahụ kpa ebe a nidiri nna ka ya bịa were ha nna this and that. Okwucha meseji niile ahụ o sendịrị ma audio o sendịrị na WhatsApp, ya were forward ọra mma ya na Adanne, n'ihi na ha na-enye ya ihu truly na mmadụ abụọ Adanne na mma ya eji onwe ha jiri ha na-enye ya ihu, ya gara ya visitela ha ugboro abụọ na ihu ha nyere ya na ọ like ya, ya were the message this boy bụ forward ọra ha si na ha biko ha marakwa ihe ha gwụga were jide nwa ha gbuokwa ya, mee ya ka ọ hapụ ị na-across shop ya, ka ọ hapụ ị na-esendịrị ya meseji ndị a, ka ọ hapụ ka o stay miles away, na ọ saịnịkwara undertaking, ihe eji ekwukwe ewu ka onye ọbụla kwakwara onwe ya ugwu. Nwanyị mba nnọọ meseji ọzọ ya resivụrụ owo
ihe ya gwara in confidence ya bịa ma ịgara ya n'ezinụlọ ya ọkụ ya bịa ma ịgara ya n'ezinụlọ ya ọkụ ya gwa ya sị ya ga-ewerekwa destin na ya ga-aga metụrụkwa DPO na ọ ka na-enye ya nsogbu ọ na-arịọ ya nwee mba nnọọ na ọ bụzi ugbu a ka di takaziri onye ọbụla bịaketere chọziri ịlụ ya onye bịaketere chọrọ ịlụ ya and enwezighị obi ịlụ di enwezighị ihe eji nwoke eme na enwezighị obi ịlụ di na ụmụ ya na ha etole na ihe nwere nke ya na-eme na m nwere akụkọ na ugbo towara ya ụmụnne na onye ọbụla nwere otechi eshidere onye ọbụla nwere otechi eshidere ile anya ime gị ọfụma the most important thing nwere nke ị na-eme ile anya ime gị ọfụma na ga ehopule faga aka otu nwoke ọwa gara vururu bịa analụ ana na-eme ma eme mara n'ihu gị were your future tie ya around the young man thinking that all your last year mgbe niile mmadụ mewaga n'obi na gị plan all your future secure your future in n'aka onwe na ọ ga-ekwu otu echi ga-adịrị ihe ọsọ ngwa ụmụ nwaanyị ibe ma gwakwa na ụmụ nwoke ka ha kawa ahụ mara ihe ha chọrọ ọ bụ mgbe niile ihe ahụ ị chọrọ nọ n'ọba aka mgbe niile ihe ime ya deliberately ya dapụ gị ya dapụ gị next time ị ga-asị ka ete ya nwere onye ọzọ atọtụrụla ọ datin hụzighị ịmaghị otu o shiri ga na gị hụ nwaanyị masịrị gị na ya ma na enyi nwoke na ugbo nlughachi na olughachi na ọ dị genuine na ọ bịachiga for what it is na ọ bịaga ịbịa lụọ ya mana ya enwee na ụmụaka na-awụghị ụmụ ya enweghị ihe dịka bond anọghị ya the blood anọghị ya connection agaghị adị ya chọghị ihe ga-abịa gbaa na Facebook echi asị na a na-emolest ụmụaka dị age of nna ha jikwa emeke na ya move on na ugbu a na nke nwoke adịla serious na omeghị otu o shigharị ọmụma ya na ọdio niile ahụ sendịrị mma ya kpọwa ya si na ya biko na actually na enweghị ọgwụ ya gwụrụ kama na nwa ya na ọ dị stupid mana ihe na-arịọ ka ọ gbaghara ya na ha nabatara ya ka ọ bịa this and that onye ọbụla dịchana serious ugbu a ya nwere ya wee mother na ekwesịrị ka ebu ụzọ wuo a wife before a mother na ya ghọọla a mother na ya nọ n'ụtọ nwa ya eji ego ya eji nwa na enwezi ihe n'idiri nwoke fọ na enweghị ihe nwoke ga-emere na nwoke ọbụla na-abịa na ndụ ya na-awụ ka agbara egwuregwu egwucha onye ahụ ala ma bịa nke marriage na ihe dị otu ahụ adịzi ụmụnne m ekwekwucha ụdị onye dị otu a ọ ga-aratụ ahụ ichenji mind ya ịgwa ya that na o neediri a husband ma ọ bụ na ọ bịa late fine ụfọdụ na-achọta di ha very early ụfọdụ na-achọta very late na ka akara aka ya bịa na mmezu ọ ihe m gwara ya ụmụnne m otu ọsọchi m ga-egbotere ọnụ otu ọsọchi m ga-egbotere ọnụ ụnụ ahụ nanụ inweta such a lady na-ana amarị nwoke sọsọ nwoke ọ nwere kedu offense ka ihe mebiri ihe a niile na anwụ ụfọdụ ụmụ nwoke anaghị like ezigbo nwaanyị ihe mere this young man ji lose this lady ogene ọwụ ihe a mma this lady na-agwa ya everyday na o nwere obi mmadụ na ọ dị too soft na ọ dị forgiving na ihe anaghị ya ihe n'ohia ma oji na ị nara ya ihe onye ihe ahụ na ojighị ya ụnụ anahụ bịa dị hard working dị industrious aka na-emetụ ego ke nwoke efilie na ya ga-apụ na ndụ this lady mgbe o jiri sọ ya bịa chịrịọ ya na ọ ga-agbaghara ya and ya wote oshi na-eme i discuss your dream ke nwaanyị discuss dream ya misinterpret na ke nwaanyị na ọ dị desperate ọ gịnị underrated ifilie that na ị dị in charge of somebody na ịma mmadụ too well na o nwere obi mmadụ highest m gagba ikpere mba akwa rịọ ya oge ekwe gị filie na ị ga-egochi ụzọ ya mgbe ọ sọrọ gụghere bata mgbe ọ sọrọ hello ụna ahụ na ihe mere ngalugwene mgbe ifili na ịma mmadụ too well mgbe ifiliri na ịma mmadụ ka ị ga-emere ka dị mma n'obi dis ga-agwa m na ya ama m ya ihe nọ na ka ọ wabụbụ m rịọ ya dị serious rịọ ya bee akwa sendere ruko hagad ruo isi m ga mee ka love gburu m ọ ga-agbaghara m hello ọ ihe this young man jiri lose this lady see finish ịnụ ngalugbo na enwere nwaanyị gị na ya bụ omega ihe ịlaikiri ya mana dịka nwaanyị ọwụ ọ dị soft and ịma na ọ laikiri ṅụ gị che na ị ga-abịa ime ihere ṅụ ma highest ọ sọrọ ya nwere choice she loves me were ihe n'ugbo ene mụrụ akụ ịhụnanya dịrị mmadụ abụọ ịhụnanya ofu onye ejije ọ na-ara ahụ ya emebie ịma na ịlaikiri onye a ruo n'ọlụlụ ji ịhụnanya mee ya ka anya ọ hụrụ ṅụ ka ọ dị fulfilled na ya lovụrụ onye lovụrụ ya there is joy that comes with it loving the person that loves you being in love with who loves you onye ahụ hụrụ ṅụ n'anya gị hụkwa ya n'anya ọ na-eme gị dị fulfilled mana mgbe ị bịara ịma na ịlaikiri onye a
gị keshi ịhụnanya ka box ya up because gị na onye ahụ ka the other person eji nwanne ka ọ nọkwa na nwoke ọ nọ na nwaanyị because onye nke ọzọ mege nke ya express ogosi gị ka na-egosi ya na ụdị na ifilizie that na without you onye ahụ ga-eme exist. Hello, mgbe ị ga-abịa wepụtazi ịhụnanya na ịdịzi serious onye ahụ gachiri ike because o jighị ịhụnanya ihe na-abịa ime ihe na-abịa ime na o jighị ya mara gị. Be very very careful. Chineke gọzie nara ngozi Chineke gọziri gị. Imagine ịhụ nwaanyị dị industrious nwere short shop na-emetụ ego aka o secure empty plot of land ọ dịla mature ọndọ naanị ṅụ ka o nwere gị megwacha ya obi gashi ike ịbịakwarịọ ya gbagharakwa ya nabata gị fili na ụtọ ga na-adị ụtọ ga na-adị na ụtọ ga na-adị. Hello, ihe imega ihe a na-akpọ mbọchị nta ka achịa na Owere nchi and ịmụkwụ na Owere nchi ị nwere ike nchi ị ga-ahụzi nchi ị ga-ahụ wele. Be very very careful. Were na ihe mere onye ọzọ wee mụrụ akụ ọhịa m na-eji m hụ m buru ego ofu bịa nga gbudowe ọngọ ha nọ n'ọnụ udo dịrị unu.